cha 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 Igbo kelenu. Yeah. Cha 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 Igbo muono. Yeah. Igbo zuono. Yeah. Igbo kwezuono. Oh. Ọ ga-adịrị anyị na mma. Alright, ụmụnne m Igbo ndị ọma na-ege m ntị, ọmụnwa bụ nwanne unu nwoke, nwa unu nwoke enyi unu nwoke indigenous Anụkwute aka Chief Imo Worldwide. Chief Imo nọ na UK, anọ m na London taa. Dịka ịma na o nwere ụdị obi aṅụrị m na-enwe mgbe ọbụla m fụrụ ma ọnụ ihe gbasara omenala Igbo, ọ ihe gbasara Igbo, ọnụ ihe gbasara our traditional and culture. Ọ na-enye m obi aṅụrị. And onye ọbụla bụ nwa afọ Igbo mma amụrụ na mba, mfụ ya ka ọ na-asụ Igbo, ọ na-atọ m, ọ na-enye m obi aṅụrị pụrụ iche. N'ụbọchị taa o nwere ebe m nọ, abịabuole m ebe a bifo gosikwa unu ya, nke unu niile sokwe mgba aka ebe si yes, onye ọbụla na-eto na-asị nwoke mere ihe ọ gbalịala, so many of you afọrọ onye mere ihe a mgba. Mana n'ụbọchị taa achọrọ m ka anyị niile kirikene, ka anyị nụkene from nwanne anyị nwoke onye mere ihe a, ka ọ gwa anyị how he did this magic. Because mụnwa ọ tụrụ m n'anya, ma gị hapụdala fon na mama ọ tụkwara gị atọ. Ọ tụrụ m mana ọ tụkpọdoro. O kwesịrị ịtụkpọ gị anya, o kwesịrị ịtụkpọ gị anya. Biko ka anyị nụnụ n'ọnụ nwanne anyị nwoke dede. Ndewo. Ndewo. Chief Imo na magi nọọnị na bem na obi m. Afa m bụ Chief Chris Ikenna Onumon, ọchịrị ọzọ one of Awidemi Ancient Kingdom, Owele nke mbụ na London, MD CIO Security Limited, MD Titanium Hotels, Owerri, Port Harcourt Road. Chief Imo bịara London, anyị asị ka anyị host wee. Onye nọ n'aka ekpe bụ oriakụ m, afọ echichi ya bụ Obidie. then onye nke ọzọ na ya n'aka ekpe bụ Nnerugo nke mbụ na wide mmiri. aha afọ abụọ ike nke nọ n'aka iri bụ Chiamaka. kedu afọ otutu gị? Adaugo. Chiamaka Adaugo. Ya, dị na onye nka wozi ma gị unu ma onye ọwụ okwu na ụka. Hapụgodu na ma gị ka anyị kọ n'oge ndị anyị bịara. So, Chief ndewo. Ndewo. Ndị ka mgbe m bịara UK before, ndị mmadụ nọ na-ajụsi gịnị kedu nwoke mere ihe a? Olee otu o shiri rụọ ihe, o jiri ọgwụ kụziere ụmụazị Igbo? You know, a lot of comments. And ọ tụrụ m n'anya ọ fronte ya atụkpọ m anya. N'ụbọchị taa m si mba ka ịkọwakere na ọha na eze otu ishiri ịkpọrọ ụmụazị ahapụ ha na village ka ọkwa na UK nụwa ndị ọzọ niile bi. Even o nwere ndị bịara UK na nka, otu a m bịara na nka 2 years ka ha nọrọ, ha claim ụmụazị na ha nazi ala Igbo, ma afọzi ụmụazị a mụrụ ebe a. The thing gbara mgharị o. Biko nwere ike ịgwa anyị how you did the magic? Ihe mere bụ na ụmụ m ga-ebidogodi kọwaa onwe ha, so a ma ebido na diọkpara m. Nna Irugo, biko kọwara ndị Igbo onye ịbụ na ebe ịbụ na afa gị na ihe ị na-eme. Afa m bụ Ike Onumon. Abụ m onye Edenta na wide mmiri n'Imo steeti. Adị m afọ ohu. Ana m agụ business na mahadum ugbu a. Wow. Adam Chiamaka, kedu kọwanye onwe gị biko? Come closer. Because Chiamaka nwere much volume. Kwụsị okwu ike. Afọ m bụ Chiamaka Onumon. Abụ m onye dentị na wide mmiri n'Imo steeti. Ihe m na-agụ bụ psychology, sociology and English literature n'ụlọ akwụkwọ ugbu a. Wow. Afọ ole ka ị dịkwana? Adị m afọ 15. Chiamaka, biko gwa ndị na-ege ihe, kedu ihe bụ 200 na Igbo? Ka ihe bụ 200? Narị abụọ 200 narị abụọ kwụ na ahụ na ya. Anyị ke biko ka ihe bụkwani 3000 na Igbo? 3,000. Ka ihe bụ 550 na Igbo? 550. Okay. No. Unu lee anya, omenala Igbo dị mma. Anyị just si na tebụl pụta. Chiamaka, kedu ihe isiri Chief Imo
taa mgbe ọ bịara be anyị kedu ihe isi rie I'm saying ofe egusi na ofe agbụrụ. Ofe egusi na ofe ọgbọnọ. Onye m kere ngụ ugbu pịapụ ya kacha. kedu mgbe ndị fada bịara ebe a ka ofe isi iri ndị fada Ofe egusi na ofe okay o nwere ofe ọzọ ịma esi ọha. Ofe ọha. ọkwa ịma osi ofe ụha ndewo nnọọ mama Chiamaka na mama Ike ebu onye ebe ebu onye London ka ebu onye ebe onye ebe onye ebu London ka ebu onye Poland ka ebu onye Abịa m na London. ibi na London okay kekwana afa dị gị Oshi ọzọ one of our way the ancient kingdom. Oh my God. Okay. Na Chiamaka na Ike n'ezinụlọ nga kedu ihe anyị na-asụ olee ihe a na-asụrụ ma na-asụrụ m oyibo ka a na-asụrụ m Igbo Nye Ike kọza ya. Anyị na-asụ Igbo. onye Chiamaka onye shi na m ihe ngị wee na-anakarị m ihe ori ego papa ya kedu echi na m ihe ka ihe na-ana m ya n'oyibo ka na-ana m ya n'Igbo n'Igbo onye sụọrọ m oyibo ana m ego ya ahụ ntị kedu kwana afọ ụlọ akwụkwọ gị Afọ ụlọ akwụkwọ m bụ Sydenham School ndewo anyị dị so ụmụnne ole ka ị nwere ị nwere ụmụnne atọ kedu afa ndị dịrị nọ nga Amachi na Lotachi. kedu ihe ha na-eme Ha na-ehi ụra. ha na-ehi ụra kedu ihe akwa ehi ụra Maka okpukpe taa. ọ bụ bedtime okay kedu ihe bụ Ike ka ihe bụ bed n'Igbo Akwa. akwa In fact, oyi atụgbo m. Ọ kwesịrị ịtọ gị. Oyi atụgbo m. Ihe abanye na kula. ọ na-agala Naịjirịa Alaala m ụlọ ọtụtụ oge. ịga Naịjirịa ọ masịrị gị Chiamaka ị chọrọ ịga ọzọ nsogbu adịa ị ga-aga Naịjirịa ụmụnne gị o nwere ndị nọ na Naịjirịa ndị relation gị ụmụnne okay nsogbu adịa Ike biko kedu aha họteelụ papa gị nọ? Afa hotel ya bụ Titanium Hotel. Ka ebe ọ dị? Na Port Harcourt Road. N'ebe? N'Owerri. Owerri, wow. Port Harcourt Road, Owerri. ke steeti ọ bụ ke steeti ọ dị Imo State. okay Ọ n'Imo steeti bụ iwu onye Imo steeti? Ke saịdị amụ gị n'Imo steeti? Edenta na wide mmiri. Ebe amụ gị n'Imo steeti? Nwunye gị kwana ele ebe nwunye gị nwere ike isi abịa ọrụ Imo? Anyị na-atụwa anya Imo ka anyị na-atụwa anya Abuja ka ọ kata ngwa ka ebe anyị na-ele anya. Okay, for now, it might be. Man, okay, she is somewhere within the world. Hey, Chineke nna. Nke a saw me iche. Igbo ndị ọma na-ege ntị unu ahụ na ihe ọma dị mma. Asọ ihe ọma ka a na-eṅomi. So many people na-aga ha na-eṅomi ihe ọjọọ, eṅomi ihe na-abụrụ nke ha. Gị ṅomi ihe na-abụrụ nke gị, o mechakwa ọ ga-alaghachi ebe ochi. Mana ọ wụrụ ha ala na ọ wụ ihe gị ka ị na-eṅomi, ma ọ wụ na ihe gị ka ị na-achọ ịmụta. Ngwago gbasa ihe ahụ ga-adịrị gị. Anyị na-asị ka anyị gwa ọtụtụ ndị nne na nna, more especially ndị ụmụ our modern mothers and fathers, ka ha biko na-asụrụ ụmụ ha asụsụ Igbo. N'asụsụ Igbo bụ ya kwanụ ya wụ ejesi ọgwụ. Enwere onye Hausa na-ama ha ka esi asụ Hausa, ọ dịrọ possible. Enwere onye Yoruba sogodi na London ebe a nọ. Ụmụ ebe m na-awụ ngafe otu a na-ahụ ndị Yoruba nwe na store mgbe m gara ime shopping na store. Yoruba woman na-asụrụ ụmụ ha niile na-asụ Yoruba. M na-asị ụmụazị were they born here? Say yes, I born all of them here and they can never nsụọra ha Yoruba ha asụọra m English. That day I will flog them and ha niile na-asụ Yoruba. I was so impressed. Mana ha say picture
you can still do the same. Somebody else on our home as in can cause always open a yarn and was a chance. Or many of us na go my body school. But there are times too, habata. Do those little ones you can do and then leave the rest for God. Mbale go and daughter. Amuro hana UK. Mahabro Igbo Master. Managuma woni Igbo emu katara were obara Igbo. Obara karanka na Igbo we emu potage. Moshike kuziro mugibo. As busy as he is because his business is so demanding. That's the one that baffles Oh yes. Business side is so demanding, but yet ya na-asụ Igbo. Na-agụ Igbo. Ihe mere na-ebu na a ga-eweta akwụkwọ Igbo nga ka Ike na Chiamaka gụọra unu Igbo maka ha ma agụkwa Igbo agụ. So ka m ga-eweta akwụkwọ Igbo. Wow. Kọtọ ya ka ibido